anyị wee na-ekwu si na onye si ndị Igbo wee jene eme otu ndị ọzọ si wee mee itinye aka n'akwụkwọ onye ilo ndị Igbo ka ọ bụ onye hapụrụ ndị Igbo n'anya na anyị na-akpọku ma nwoke ma nwaanyị onye ọbụla ji akwụkwọ onye olugologo iji wee tinye aka n'akwụkwọ jidekwa ya bụ ife eji atụnye ebinye aka n'akwụkwọ onye ọbụla nọ na n'ụzọ gba mbọ fụ na ijere ọ bụrụkwa na ijere ọkwa onwe ka ị na-emepụta ndị ọzọ ị na-ekwu na ha na-achị na ome ka ha si wee kenye anyị oke ịma na ọ ka ha chịrị gaba o nwerekwa ife ị ga-achịta ibe ị ga-emezi ibe nọ ebe gị na-atamu o nwere ka ịtamugudo bido n'ụtụtụ ruo n'anyasị kwe izu mgbe afọ o nwere ife ịtamụtara ya ka ị nọ ọ na-eme ka ọnọdụ dị ka mma kama ọ ka njọ. Anyị wee na-ekwu na onye na-achị Naịjirịa bụ President Muhammadu Buhari n'okwugo si na ya nyere ọda ndị agha na ndị polisi na udo ga-adị n'oge a na-eme ndọrọndọrọ a ga-enye onye ọbụla ike na onye apụta na o nwere ife ga-eme ya. O kwuru ya ekwu. Nke ọzọ iji wee na-akwado ihe o kwuru ma ndị polisi ma ndị amị ma ndị ọzọ na-alụ ụdị ọrụ a ha ncha na-aga na-akụba anyị kịta ụdị asị agakwa na ebe ndị ọzọ ga mana akụba anyị anọdụgo ọbụna dị na be m na-amị ichi ajụrụ m ase wee si na Nkwagụ na ndị amị na ndị polisi nọ ọkwa mkpụrụ ụbọchị nnọkọ fọrọ eme aka n'akwụkwọ mana ha nọ ego iji wee gwa gị na n'okwu mere ka o kwuru na udo ga-adị onye ọ na ga-apụta nwere ife ga-eme mana ọrụ jikwara na ịpụtazikwara o si na ọka inyere nsogbu maka ndị mmadụ inye nsogbu iji wee gboghachi ndị na-eje ka tinye aka n'akwụkwọ ifuru iwelu ya bụ na anyị na-akpọku ndị be anyị ebe onye a nọ na ya pụtakwọ la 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 la